ọ bụrụ that nọ mmasị Chukwu okike no everything ọ bụla mụ na gị na-abụ chọrọ, we have to beg, we have to pray, we have to fast, we have to go to mountain, we have to go to crusade, we have to go to our waiting mothers, we have to go to all this religious gathering, we have to keep praying, doing all night prayer. Do you understand me? Ọ bụrụ that no his wish or her wish, because up to today you and I don't know if na God ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị. Ọ bụ na wish Chukwu okike na ihe ọbụla mụ na gị na-abụ n'idiri n'ụwa na ị ga-ayọrịrị ya n'ayịyọ before wee mere anyị ya. Sometimes we ayọgide you no go even see anything. Ọ bụ na wish dị ife a, kedu ife o ji wee create that process? Ịma some of you na-aghọtara that na agba ọ ya mpụta ebe a na m agwa gị n'if Chukwu okike nwe ụwa emechaghị ife niile ọ ga-eme n'ụwa. Nwere ife ọzọ ị na-ayọ because ịyọ nọ ka ị na-waste your time because the process ya adịgo that place. Because some of you na-aghọtara na process ya adịgo already. N'ihe ọbụla ị chọrọ n'ụwa there is process. Ka process dị ife afọ ọ bụ na mmasị ya ọ kara ikebe nwaanyị. Do you understand me? Ọ kara dị ime besef ka nwaanyị nwee ike ịdị ime for 9 months. Ọ kara keep on creating. Ọ etu anyị nọkịta ịnọkọta ruo ife mmadụ mana ya ama ebe onye bobo o si n'ife anyị ma bụ na Chukwu kere anyị. Akara inwe that process eji enwe reproductive, that reproduction. Do you understand? Akara inwe process afọ eji amụ nwa. Ịghọtago? Ọ kara ịhapụ mmadụ like that. Every now and then ọ ga na-create human being. Do you understand me? Let me explain something to you. Ọ bụ na ọka awụsala n'ala, ọka will never germinate. Ọ bụ na rice awụsala n'ala, rice will never germinate. O nwere any crop nọ n'ụwa mmadụ na-consume na-epu n'elu. Ọ ga-emetụrụ n'ala, ma ndị nọ n'ime mmiri ga-emetụ ana mmiri before germinate. Ife ahụ niile process. Gị nwa bụ onye Igbo kịta na ọ bụ na ji elele ji ama mmeji ọzọ. Ihe a niile bụ process. Do you understand me? You don't need to beg God or ask God that you want to eat because the process adịgo there. If you are hungry now, if you need a way by restaurant money, your life, you go to feed see. You don't need to ask God to give you food. You don't need to ask God to nye gị ego because the process is enweta ego adịgo that place. You don't need to ask God when you need a husband or you need a wife because ndị Igbo so n'ụkwalu oge ọ daa. Mana sometimes o nwere ike a na-akọwalụ gị ife ị na-afụta na onye na-ekwu elu na onye afọ amarọ Jehova na onye afọ amarọ Chukwu that na onye nwa bụ Antichrist. Nwanne o nwere ife ekpere ga-asọvụrụ mụ na gị na-abụ n'ụwa. That is where I'm going. Ọ bụ na ịbụ a believer ọ na ịbụ na o nwere ihe ikwenye na ya ọ bụ na o nwere nke ị na-ekpere, unity na iji ife ahụ just tense ọ na ịnọkọtara etu anyị si bụrụ mmadụ ime ife a na-akpọ declare or decree n'ime ndụ nke ndị Igbo na-akpọ ile ọma ka ọ dịrị gị na mma. Mana m na-achọ ka nkọwalị gị ifo fasting, ifo gere afịa na ị na-eje mountain, ifo na ị na-eje crusade, ifo na ị na-eje awaiting mother, ife a niile has nothing to contribute in your life. Ma ọ bụrụ that you follow that process after you get you achieve the results. Digole ebe afọ lady. If you want to go to Lagos today, you need to go ticket gị ma ọ bụ na ịnyara moto go bata fuel. Without fuel ede na moto gị ama buru Lagos. Without oil ede na moto gị ga-akụ injin n'ụzọ. Etu a ka ọ dị, etu a kịta alụ gị dị now. If you don't take care of your organs, ị ga-anwụ ọnwụ, that is ọnwụ ike. Body ga kịta na abụ nke nwa dị in charge of it. But if you neglect your kidney, neglect your heart, neglect organs na function na alụ gị ka alụ gị nwee ike keep moving, you will die early. That is the simple truth. Mana enwere ike a na-ekwe na dị ya na nghọta ya. Ife ọbụla nọ n'ụwa mụ na gị na-abụ na enwego process. God enidiri ọka ife asị ya bịa na mountain ga ebe nwanne before wee nụrụ mkpu akwa gị. Because o nwere ndị a na-eme ife anyị na-eme but they are progressing.
onye Boko Haram kịta na wetu uche ya kwunye ebe ọ sọpozuru ikwunye o produsuo nwa etu akwa gị nwa bụkwe Kristian, mana ha na-akọwa ife a niile ya na-aghọta ya. Ife a niile ha na-adị n'ụwa enwe na prosesi ịta ihe yazi iwestiz na ya youthful age na ị na-ajọ mpụgharị up and down na crusade. Do you understand me? Iwestiz na ya working hour, sit and think. Sit and think. Ọsọsọ mmadụ nwere ike ịsọfụziri gị problem ọbụla adị n'ụwa. Ịchọ inwe ego kịta na mmadụ bụ ego. You understand me? Ịchọ inwe ụba mmadụ bụ ụba. Ịchọ inwe anwụrị chudo mmadụ ga-emekwa gị inwe anwụrị ma ọkwa na ibi ruru ya own happiness. But you nwere ife imegide n'ụwa ka happy need human being. Ọ dịrọ possible na ụmụ ife ga na-eme n'ụwa ka human being happy dị involved. Maka na mmadụ ka eji aga aka. Ndị Igbo si na-anyụ ka ọma amịrị ọnụ ọgba ọfụfụ. Ya mma apụta ebe a na-akọwara gị ka ịghọta datụ n'ụwa Chukwu kere eke daiz okechago ụwa debe ụwa etu oge si wee dị debe everything na process ye. Chukwu enidere ka ị bịa na-amagharị ife ihe na-amagharị bụ wee zaga ekpere. Chukwu enidere ekpere gị gị nwa ka ọ dị n'aka ịbụ ezigbo mmadụ mebe the right thing. Even gị nwa na-eje ụka Bible will say that na he who does not love does not know God. Do you understand me? Love their neighbor as you love yourself. Ndị Igbo pụtasị gị na-agbata obi onye bụ nwanne ya, mana ọ ya agba na-akọwalụ n'ụsọ certain things ya na-aghọta ya. Nwanne ịgbagharịcha ife a niile ị ga-agbagharị emechi ga-echigata azụ to that process afọ dị good, that structure afọ dị good already if you want to achieve results. But if you fail to do that, you regret am. M na-agba gị the truth. Mama gị jere ele today ị nọzọ na ministry ọzọ. Kedu ife ọ achieve since afọ jere ele? Mama gị nọ na Lord choosing. Today gị nwa nọ na Assemblies of God ma ọ na ị nọ na nke Zion ma ọ bụ na ị nọ na one ministry. Kedu ife ndị ahụ jegoro ya eje achieve? Ọtọ ụwa ka ụwa baala gị uru. Alụ ya ba gị. The process ị ga-eji wee nwere onwe gị bụ inwe nwa ọgwụ ụlọ ekpere ihe ju n'ọgwụ. Do you understand me? Ịchọọ ije Lagos ị ga-aba moto. Ịchọọ ije obodo oyibo ị ga-aba airplane. Ịchọọ ili need today cook or you go to market. Ịchọọ ịmụta nwa ịnidiri iri na nwunye gị. Ịchọọ ịnụ di mebe etu nwaanyị supposed isi wee mee. And nwoke ịchọkwa ịnụ nwaanyị prepare yourself because ihe a bụ oke na ọrụ gị. Ịghọtago? Society anyị sokwa were eme na a lot of ụmụ nwaanyị anụbelo dị and a lot of ụmụ nwoke anụbelo nwaanyị. Do you understand? Mana a na-akọwala gị ife a niile ị nwere ike ya aghọta ya. Mmiri goba nkịta ị ga-achọ ebe ị ga-eje ṅụọ mmiri. Ya na ekpebe ekpere. Kenekwe m unu. Ya mesịa.